Kerenụ akụkọ ụwa nke tata bụ Fraịde abalị 22 n'ime ọnwa Eprel afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Tupu anyị aga n'ihu, chee ntị nụrụ ọkwa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa nke otu Biafra Defense Force na-ahazi ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra Worldwide. Maka inwetakwa ozi kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwa nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwa ndị ọzọ dịka nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Gerezienụ akụkọ ndị a n'uju ya. A tọhapụla onye ọkwọ ụgbọala bọs nakwa mmadụ 3 ndị njem ndị ọzọ bụ ndị ahụ a tọrọ n'okporo ụzọ awara siri Emeọha gawa Kalabari nke dị na steeti Rivers dịka ọ gasịrị abalị 10 ha nọrọ na-agbụ ndị ntọ mmadụ. Onye ọkwọ ụgbọala a gbara nke a n'anwụ n'otu ụlọ mgbasa ozi ama ama dị na Port Harcourt. Ọ sịrị na ndị ntọ mmadụ wakpọrọ ya n'okporo ụzọ a dịka ha ji egbe ọkpọkọpịọ wee wụọ mgbọ n'elu dịka mmiri ozuzo. Ọ sịrị na ngwa ngwa ya hụjuru nke anya ka ya kwụsịrị n'ike ma ndị ntọ mmadụ a buru ụgbọala ha nakwa mmadụ 7 nọ n'ime ya tinyekwara ya nwa bụ onye ọkwọ ụgbọala banye n'ime ọhịa. Ọ sịrị na ha mesịrị tọhapụ mmadụ 3 n'ime mmadụ 7 ha tọrọ ma dọkpụrụ ndị ọzọ gawa n'ime ọhịa. Ọ sịrị na ha jiri ụkwụ kwụduru ha gaa n'okporo ụzọ East West Road ka ọ nọsịrị abalị 3 a tọrọ ha bụ ebe a nọrọ wee tọhapụ ha. Ọ sịrị na ndị ntọ mmadụ a gwara ha na ha banyere n'ịkpa arụ a n'ihi na gọọmenti kwụsịrị ha ishipụta mmanụ n'ụzọ iwu na-akwadoghị nke akpọkwasịrị bọnkịrị n'asụsụ Bekee. Ka o sila dị, onye na-ekwuchitere ndị uwe ojii steeti ahụ bụ Grace Irigwe Koko kwupụtara nke a wee sio na ọ bụ eziokwu kama ọ sịrị na a tọhapụrụ ndị a site n'enyemaka ndị uwe ojii maka ọ dị ugbu a amabeghị ma ha kwụrụ ụgwọ mgbapụta tupu atọhapụ ha. A gwala ọchịchị etiti ka ọ kpọpụta onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu n'ụlọ mkpọchi DSS nakwa ndị niile akpọchibidoro ha na ya iji wee weghachi udo na mpaghara South East. Ọ bụ otu nwa amadi na-achụso ugwu ruru mmadụ bụ onye bi na mba Amerịka bụ ọchịagha onye ma obi kpọrọ oku ụnyaahụ. Onye ma obi kelekwara aka na-achị steeti Anambra bụ Prọfesọ Charles Soludo maka mbọ ọ na-agba iweghachite udo na steeti ahụ site n'ịchụso nwere onwe Nnamdi Kanu. Onye na obi sịrị na gọọmenti Naijiria bụ ndị na-ezute nsogbu na nchekwa obodo gburugburu obodo ahụ ma ọ bụ ezie na a na-agba mbọ izute ọnọdụ a. Ọ sịrị na gọọmenti n'ogo niile kwesịrị ikewapụta ụkpụrụ nke ga-akwụsị ọnọdụ enweghị nchekwa. Ọ sịrị na ọ bụrụ na atọhapụ Maazị Nnamdi Kanu nakwa ndị niile akpọchibidoro ha na ya na ọ ga-enye aka ime ka ala jụọ oyi na mpaghara South East ma mekwa ka ndị otu IPOB kwụsị obi mmiri. Ọ sịrị na ọ bụrụ ma Kanu apụta n'ụlọ mkpọchi a ọ ga-enye aka ịchọpụta ndị ahụ bụ ndị ọkpa egbe na-amaghị ndị ha bụ nakwa ndị na-akpa arụ ọjọọ bụ ndị na-eyi ndụ egwu na mpaghara South East. Ọ kpọkuru gọọmenti etiti ka o site n'usoro ikpe ka ọ hụ na a nara Kanu na ndị niile akpọchibidoro ha na ya n'ebe na-agbakwunyeghị ọnọdụ ọbụla. Ọ sịrị na ọ bụrụ ma emee nke a na ọ ga-ebelata obi iko n'elu a na-ahụta na mpaghara South East. Ọkaiwu a bi na mba Amerịka kpọkuru ndị aka na-achị steeti dị na mpaghara South East ka ha gbasoro nzọmụkwụ onye ogbo ha nke Anambra ma gaa n'ihu n'ịtụpụta ụkpụrụ nke ga-eweghachi udo na mpaghara ahụ.
Ndị ekperima atọrọla ndị mmadụ a na-amaghị ọnụọgụgụ ha n'ime obodo Ejagbe dị na Mapomuro dị na steeti Kogi. Otu onye tụpụnyere anya azụ abụ onye na-achọghị ka akpọọ ya ha sịrị na ndị ekperima kwụsịrị ụgbọala a na-ebu ndị njem, tọrọ ndị njem niile nọ n'ime ya. Ha tọkwara ndị nọ n'ụgbọala nke esiri mba ofesi tụlata bụ nke nwere ihe mberede okporo ụzọ dịka ọ gara sụọ isi n'otu osisi. Ebelebe agburu n'okporo ụzọ awara awara etiti dị n'ọchịchị kansụl Mapomuro dị na steeti Kogi. Ndị bi na mpaghara ahụ sịrị na nke a mere n'elekere anya 7 nke isi ụtụtụ Wenezdee. Ka o sila dị, n'oge anyị nwetara ozi a, ndị uwe ojii abanyela n'ọhịa ha na ndị nche obodo ịchọpụta ndị ekperima ma zọpụtakwa ndị ha tọrọ atọrọ. N'otu ihe yiri nke a, ndị ekperima atọrọla otu onye ụkọchukwu bụ Pastọ Yohana Motongs na obi ya dị na Cousin Center dị na Dadinkowa na steeti Plateau. Ha gakwara n'ihu gbagbuo otu nwaanyị dị ime ma tọrọkwa ụmụ ya abụọ. Ndị omekome a jiri egbe gbawa ụlọ nwaanyị a ma mgbọ tụrụ ya dịka ọ nọrọ n'otu aka ahụ rajiekwu, ebe ha dọkpụrụ ụmụ ya abụọ rie mbọmbọ. Ka o sila dị, ezinụlọ ụkọchukwu a sịrị na ndị ntọ mmadụ a akpọbeghị ha n'ekwentị maka ikwupụta ọchịchọ ha. Onye na-ahụ maka mgbasa ozi na ihe omume ndị agha nke akpọkwasịrị Operation Safe Haven bụ Mejọ Ishiakụ Takwa kwupụtara nke a dịka ihe mere eme, wee gbakwunye sio na ndị otu ha rụnye n'ọdụ na mmiri ịchọpụta ka mmiri si wee banye n'opi ụgbọgọrọ ma zọpụtakwa onye pastọ a. Ka o sila dị, ozi anyị nwetara kọwara sio na 72 bụ ndị otu Boko Haram nakwa Islamic State of West Africa Province ISWAP akwasara ngwa ọgụ ha ma nyechasị onwe ha n'aka ndị agha na okpuru ihe omume Operation Hardin Kai na ọchịchị kansụl Dikwa na steeti Borno. Nchọpụta emere gosiri na ndị a chịrịrị aka elu na nnyechasị onwe n'ihi oke agụrụ na-eshighị imi n'ala nakwa agha tara ọchịchị ndị agha na-ebuso ha n'ebe nzuzo ha dị n'oke ọhịa Sambisa nakwa mpaghara Lake Chad. Ndị na-eyi ndụ egwu egbuola mmadụ 12 ma merụkwa imirikiti imi ndị ọzọ ahụ n'ime obodo Gaidam dị na steeti Yobe. Ha gbakwara ọkụ otu ụlọ ezumike dị n'ime obodo ahụ mepere emepe, tinyekwara ụlọ akwụkwọ nakwa ụlọ obibi ndị nkụzi ọkụ. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na Damaturu bụ Dungus Abdul Karim kwupụtara sio na ndị a na-eyi ndụ egwu gbara ụlọ akwụkwọ Government Science and Technical College dị na Gaidam ọkụ, tinyekwara ụlọ obibi ndị nkụzi ha. Ebelebe agburu n'elekere 10 nke ụtụtụ Wenezdee. Ọ sịrị na ha jiri mma chagbuo mmadụ 12 ndị ahụ bụ ebe ha na-aṅụ mmanya n'otu ụlọ oriri dị n'ime obodo ahụ tupu ha ga-agba ya bụ ụlọ akwụkwọ ọkụ. Ka o sila dị, aka na-achị steeti ahụ bụ Mai Malabuni agwala ndị uwe ojii ka ha nyopuo ndị kpara arụ ahụ ma nyekwa ha ntaramahụhụ. Igbo bụ Igbo ndị ọma, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ịbụ onye rụrụ ọrụ n'otu ndị agha, ịbụ onye lara ezumike nka dịka onye agha na mba ụwa nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwaudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001 maka inweta akwụkwọ fọm idebanye aha gị. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ọtụtụ ndị mmadụ alaala mmụọ dịka ọtụtụ ụlọ obibi na ụlọ ahịa gbara ọkụ n'otu aka ahụ mgbe otu ụgbọala na-ebu mmanụ patrol gbawara na Ajegunle bus stop nke dị n'okporo ụzọ awara awara siri Lagos gawa Abeokuta. Ebelebe agburu n'elekere anya 3 nke ụtụtụ tata bụ Fraịde. Otu onye bi na mpaghara ahụ bụ Samuel Adeyemo bụ onye gwara ndị nta akụkọ okwu sịrị na o nwebeghị onye matara ọnụọgụgụ ndị lara mmụọ. Ọ sịrị na ndị uwe ojii na ndị ọrụ na-agbanyụ ọkụ ọgbụgba na-arụkọ ọrụ ịgbanyụ ọkụ ahụ n'oge anyị nwetara ozi a. Ụfọdụ ndị lara mmụọ bụ ndị ekwupụtara na ha bụ ndị nọ na-ekuru mmanụ nke sitere na tanka mmanụ ahụ wee na-asọnye n'ọwa mmiri tupu ọkụ ahụ etiwapụ. Adeyemo sịrị na ụlọ ahịa ya dị n'akụkụ ebe ahụ sokwara wee gbaa ọkụ. Ndị ọkpa egbe agbagbuola mmadụ 3 tinyere otu onye kanselọ bụ Nasiri Magaji na mwakpo ha mere n'otu mgbe n'ime obodo dị iche iche na ọchịchị kansụl Malumfashi dị na steeti Katsina. Ndị bi n'obodo ahụ sịrị na ndị ekperima atọkwara imirikiti imi ndị mmadụ tinyere ụmụ nwaanyị 2 n'oge ha zọchiri n'ime obodo Dusenremi dị na Funtua, tinyekwara Gozaki nke dị na Kafuru nakwa Danrimi nke dị n'ọchịchị kansụl Mulamfashi na steeti Katsina. Otu
nwa amadi bụ Abdurrahman Aliyu bụ onye gwara ndị nta akụkọ okwu sịrị na ndị ekperima zọchiri n'ime abalị wee gbaa egbe aghara aghara dịka aka igwe. Ọ sịrị na ha gbagburu otu nwoke bụ Buhari n'ihu ụlọ ya. Ha gakwara n'ime obodo Gozaki wee gbuo onye kansụl ime obodo ahụ bụ Nasiri Magaji ma tọrọkwa ndị nwunye ya. Ọ sịrị na onye kansụl a bụ onye aka họpụtara n'ime izuụka abụọ gara aga dịka ndị ekperima gara n'ụlọ ya dị na Kafuru wee gbagbuo ya. Ndị agha Naịjirịa nọrọ n'abalị ụnyaahụ kụsasịa amụma ndị na-eyi ndụ egwu mara ịwakpo ime obodo Malari dị n'ọchịchị kansụl Mafa na steeti Borno. Ebelebe gburu n'akụkụ ụlọọgwụ ndị uwe ojii dị na Muna Garage nke dị n'okporo ụzọ Dikwa na Maiduguri na steeti Borno n'elekere anya 7 nke uhuruchi. Nchọpụta emere gosiri na ndị otu Boko Haram gbawara ogbunigwe ma malitekwa ịkwa mgbọ nke ruru 10 nkeji 3. Otu onye hụrụ mgbe nke a mere sịrị na ndị otu Boko Haram a busoro ndị agha na-echekwa ogidi ala maọbụ trench na mpaghara ahụ, ma ọtụtụ ndị mmadụ tinyekwara ụmụ nwaanyị na ụmụntakịrị riri mbọmbọ ịzọrọ isi onwe ha n'ụlọ akwụkwọ College of Agriculture dị na Kenanam Yobe. Ma ka ọ dị ugbu a, ndị uwe ojii ekwubeghị okwu na njinji a jirinụ. Igbo ndị nwe mmadụ a sị na ọkazi anaghị eju akpa ikechie ya ọnụ, ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya n'akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Mana tupu anyị achịkọta ya kpamkpam, gerenụ ọkwa. Agba nke 3 ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa nke otu Biafra Defense Force na-ahazi ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọkụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra worldwide. Maka inwetakwa ozi kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Anyị ga-enyefe unu ugbu a n'aka Chief Obidike, onye nọ na BTV News dị na Washington, dịka ọ ga-akọrọ gị akụkọ ụwa n'asụsụ Bekee ma mesịa wetara gị ihe omume nke akpọrọ Let's Talk About It with Chief O. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka ịchọ n'Owere nchi ka emesịanụ.